Amutama Tageti. Agaghị n'ụlọ onye kpọrọ masị. Mmiri zowe zogechi. Udu na-ebe ebi ihe nke abụkọ. Ọchị anwụta. Elee ka ishirila ọnwụ isi azụ ụlọ maka fetezi? Ọ bụ gịnị, what is the matter with you? Elee gị? Onye si na oji na ego ji emebe dị. Izu enike. Ohu bụ ihe emebe dị. Ọhụ ya anụ ofe kpọrọ onwe dọnkọ nyọ. Ewu kpọrọ onwe dọnkọ nyọ. Anyị na nke ewu necha dị mkpa ka ha ka anyị. Ọ bụrụ zobo na ọkpa ka ọ na-enye anyị. Eke izu zobo na ọkpa na-ekedi mkpa. Onye anyị ha. Ọkpa. Nye ọkpa Enugu. Ọkpa Enugu. Ọkpa na zobo. Ndị ala ụwa. Agwa gị sị ya agwa na mmadụ. Ya na zobo. Ka onye ọzọ emebebe. Na-aza dọnkọrọ ndụ. Gịnị ka ọ nyere ihe ọwụwa n'anyị? Mgbe ọ gara aga za dọnkọrọ ndụ, mmadụ onye za dọnkọrọ n'ihe niile ga-adọrọ n'ụlọ ya. Ma ihe na-eri maka na anya ala. Ya were zobo, onye echudere anyway, ọ na-ele anya n'ihu. Simon nke saịdị ekele zobo were saịdị enyi. Maka ihu uru ikpe n'ihu ndị na-aṅụchi zobo. Mgbe onye Igbo ebe ilechiri anya nke onye Igbo nọ n'ihu iri ugbu a wụsa ka were oyi nchọ ka enye gị. A na-enye gị okwu ndị nze. Ọ bụrụ na ịkwado dị ka nwa afọ Igbo. You will be addressed the way you dress. The way you just dress is the way they addressed you. Because they may not address by me go so good. Now, really what die. Let me know. Yabo. Na so good. Listen, Yabo banile. Ejimiwe, Obara na bom no. Ejimiwe. Tai. Eso. Isi ejimiwe tai. Iji iwe ka dị ọkpa. Iwe. Ya ga na-ele complain. Ndị mbọ dị iwe ka ihe tadị sekwebe oyi. Edekwa ka otu nwoke ọwụsị ahụ n'isi. Otu nwoke ọwụsị ahụ n'isi. Iyikwu ihe. Ịbịa nga agolobi imi, enyere gị ọkpa iwe iji iwe taa ya. Kama enyere gị ga-eji iwe tọhapụrụ ya alaba. Gị irichabe bịa nga ewe eshisira m ọnwụ. Maka tukwado ti ga-eshikwu ntị gị n'ikwe na ga-asị gbado gị na ji abụ. Ameji wetu fema ima no ibe kan je ba. Ime igwe n'umelo. Asọnụ olite anyị elu ka mmemme. Ọkụkọ ụlọ akụkporo. Ọ bụrụ ihe niile zụrụ aha mee ka aha ha. Nke na-asọ akpụ, nwunye gị ọ nọ ya. Nchebe ụmụ nwaanyị arịkọ gburu. Anọ na mbụ gbacha ahụ. Echepụta akwụ na ekwesịbụla ihe esi aka mkpụkụ. Paakị ala m ya na kula mba akụ. Enwere onye kwụrụ asịrị m ya. Nsị mba nchebe ha m n'isiela ọkụ. Agacha m ebe na-atọ ekwe wee ebe m gacha nche ebe na-atọ mpọ nkwume ịma nkwume nchi nkwume mpe ebe na-atọ nche oriri gbara aka saa taa ihe m ga-eri taa gịnị riri mricha ya ta ote nche ego kama oturu agbado m taa ịkpọ m onye osi enwere nwunye m nwoke n'ahịa nwa agụ Don Bensi na Dubai. Mmadụ Don Bensi, one of the board members of the Omega Touch Foundation. Keji ma Dubai ejima. Ndanga nwunye nwaanyị kwado ejima alọ na nkume ka ọcha na-anọrị gbịrịgbịrị mgbe nwa matoro ekwenu n'ala na ụmụazị ejima abụọ chi nwunye nwaanyị na ọkpara n'ala ekwe ya na-ereburu ụmụ bọịs ọ bụ ihe na-akpagbu ya na-agaje gị igote ya na-emechego onwe nwa ṅarị Chineke gakwa n'igozi ote tụọwa otu nwa okorobịa ọma makwara mma na-emekwenu nwa ṅarị ha abụọ si ewere ṅarị uwe ote makpụrịta matrimony kamgbe esi ya na-abụchitara ya ụmụ di ekwenu nọkwa n'ụmụ di ya nọkwa mba ofesi ahịa awọ n'ahịa Mrs. Chidimma Eya Mrs. Chidimma Eyawa enwetinesi akpa ada akpọ Mrs. Chidimma Eya di ma ọnụgọ ka Eya ịghọtago ihe na Mrs. Chidimma Eya Benedinta dinta na ebe echiri nweta ahụ ya na wasị onye lụrụ elu Chidimma onye lụrụ elu ọ bụ dinta ọ gakwara na benediction na chọọchị nọ n'ime chọọchị ngụwa nwụọ mgbe ọ gụrụ ekpere ihe jiri gụwa ya Benedinta gwa ka esi chekọta ya di emezi ahụ English ya maka Igbo ya uche dị mma di ya ụkwa na-eke n'ebe maazị ọma nwunye ha nwoke wụ Nze Obi ọkwanye ahụ the board director of Omega Foundation Nze Obi onye nwa the board director of Omega Foundation ka ọzi nwunye nwoke ke nọkwa n'ihe agụ bọkịrị ọ dịkwa bọnkịrị
Walking. Our printer. You got on Ukraine in the last year, all about printer. Can you print on a print? Or money making machine. Yeah, money making machine. Graduate a memory, but the 20 or we have going off. When you remember now, Ukraine, they go now print up. Up where also the chairman, the CEO of Omega Touch Foundation. Mama, only all Amataha, but come remember Amataha. What take me happen? The last year, Hammer asked them, only you leave Rubia, he gave back. He would have he got back. I am busy, nobody comes to catch me too much. Group over the Gambra, Papu. I guess you them right now. Boo boo boo. I'm a dress. You bring up, you bring up, you guys bring right. You work the He gets some of their bed. My bedroom has a bash. Here, Garagam also would be a Harry Passarai. I said, no bed them down some kind. I want no one who could make a baby. Why a quam should be called Magia could make a baby, Manapa, how? Not go down Buja to be there. Don't see when them walking, don't see. Ah, don't bend see when them walking. And I said, the mammy and why is my boss. Happy birthday to you. Now, too. Happy birthday to you. I'm gonna vote too. Happy birthday to you. How old I do now? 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 Ngaganti, go. Hey, I got 20. Which I'm gonna look at? No, when I'm wedding hanging. Oh, I know. This is what I know. Remember, 36. How would I be? Hang on, Zobo. That was saying, young Ghanaian couldn't win the heat. What you got? What do you do? Happy birthday, see one you. Then I told the mom that one. God, them my little at me, go, Mamma, you are made a gala, the way again. Hey. Happy birthday, no. I'm like to know where money. I got you. All right, this is Chief Imo. I believe you all know me very well. Today is the one of this very production, and so far it's been fun. It's been moving smoothly, and it's something different we're trying to cook this time around. So if you've not subscribed to our YouTube, fast and fasten your belt. Go there now and subscribe so you begin to enjoy all these good comedies we are putting together for families to smile after the day's stress and all the happenings around. At least you go into our channel and make yourself happy so that your stress will go away. I still remain Chief Imo worldwide, longinus and Okute. Follow me on Instagram at Chief Imo and on Facebook Oriako Longinus. Then you can as well do the following at Chief Imo Comedy. Subscribe. Day one. Subscribe. If you don't subscribe, if you don't subscribe, if I catch you, if you don't subscribe, call them Bosoka. When they subscribe, if I'm Megan, subscribe. Yes, Chief Imo. Love you. Subscribe or key when we'll be angry. Our two said subscribe or because subscribe. To subscribe to Chief Imo Comedy. Are we there? Bagam Chief Imo Comedy. all the way, Chief Imo Comedy. all the way. Subscribe. Subscribe. We are losing it. You don't need to waste time.